ekenekwa m unu ụmụnna biko na anya bịakwana ka isi abịa n'okwu ji ebe kịta bụ okwu na-ata akpụ okwutala akpụ maka na asị na nwatakịrị mụrụ nwa n'ụlọ kedu his inheritance na-ekebe ihe n'ezinụlọ ya bụ okwu wee dị aṅaa nkwa ụfọdụ pụta ha na-agbalị ya bụ okwu ọsọ ama nkweta ya n'ọnụ ama nkweta ya ọnụ na ya ụfọdụ apụtagosi na nwatakịrị amụta n'ụlọ doesn't have right for inheritance. What if na that family na at the end of the day bụ na ọsọsọ the boy bụ ofu nwa nwoke nọ na that family kedu ihe unu ya eme unu ejizi maka na amụbata ya n'ụlọ eregala ime ihe kwesịrị ime. Achọrọ m kwuo na video anọ at least na this video will be an eye opener to you and to answer some of your untold questions concerning this issue. Mahiti ya ọnụ okologo mahiti ya ogologo okwu maka na nchọzi unu na-amụta ka m nwakwu na-amụta because o nwere something so abụ nenecha like this okay this one is worth sharing ka ndị ọzọ nụkwanụ wee mụtakwa biko nụ na video anụnwa ya na nachata azụ ọzọ ndị be anyị ndewo hey afa ọkwa ndị sharp agbọ m afọ ọnụ bịa dị sharp mụzi ya na ndị shapa ihe ọma mere unu ọ bụ na ị na-anya ị ga-ama na ebe a nọ kịta bụ ime obodo ime ọkwe na ka a na-agba mbọ n'ala gbem ada ama maka ndị na-amarọ ebe a nọ kịta bụ ndị nna m ochie ọ bụ na gị na ndị na-aga ochie na-ese okwu ịma nje ubefa mgbe a ga-echere gị bụ mgbe mmadụ nwụọ mgbe a ewere akpụọ gị ya na-akpọ akpụ ikpu akpụ ehe mgbe a atụọghara akwụkwọ ibido na gị na ha na-adịkwa na mma ọmekwa ka nne gị siri nwụkwa ha ka ya abịakwa ahụ a ga-abịakwa ihe iti ahụ mana a ga-enwe lọị na nwa di ya na-aya na-abịakwa abịa o mere okwu nkwu na n'obi ya banyere nwaanyị nọ na be di nwaanyị dị na-eputụrụ nọ na be nna ya dị na-eputụrụ mana mgbe m bịa wee kọwacha anya gbasara ihe mma banyere ya na ka m si mara na aba anyị nga bụ ihe araba anyị na ka m si fụkwa nna ha si kwu n'ọdịnala Igbo ụfọdụ obere agbagha na ha na-eme otu ahụ mana ọ nwere ihe chọrọ ka m wetara ndị mmadụ ka m gwa unu ihe ọbụla nwere ka esi eme ya emewuo ya mma no mata onye mere ya n'aka ya ihe ọbụla nwere ka ekwesịrị ka emee ya even o nwere ihe ekwesịrị ka ime nke ahụ kwesịrị ka ime ihe eji eme ya ka a na-akpọ common sense ịbata n'ime the common sense ahụ i were bịa nwachapụta common sense ahụ ka eji ahandụ ihe siri ike okwu na-ekwere okwukwu okwu tara akpụ arụ ebe a kpara arụ ihe na-eji agwụ ya na-abụ common sense maka na iwere normal sense bịa ama nga aga ihe eti ya common sense ahụ bụ anyị agbakọ onye anụ akpara arụ dị otu a mana ugbu a kedu ihe a ga-eme ka e wee gwọọ ya n'arụ kpatara eji wee nwee ndị na-agwụ arụ achọrọ ka iche gị di ya gbahasị mgbe ka akpọ ndị na-agwụ arụ ọ pụtara na egbu onye egbuo mgbe a na ọya anwụ mana ihe eji wee rapụ ya wee yuzuo common sense bụ ka mmadụ nọrọ ada ama omebụ na ihe dị mma ga-emechakwa mere onye ahụ ishi ihe jiri ikwu okwu ya banyere kịta na-abụ achọrọ ka m kwuo okwu banyere maka ndị jụrụ ajụjụ ọ bụrụkwanụ na nwaada ahụ mụrụ nwa n'ụlọ ọ bụrụ na ọ mụrụ nwa n'ụlọ kekwara ihe ọ ga-abụ kekwara anyị ekenye nwa ahụ ọ mụrụ ihe ma ọ bụrụ na ọ mụrụ nwa n'ụlọ ngwa agakwa ntị ọga na ya jụrụ ajụjụ ahụ ka m chọrọ ka nkili ya ma kilia ndị ọzọ ka m gụrụ unu ofu egwu a emeela m akwa ụwa lee ụwa anyị emeela m aka ụwa onye ụwa ya batara bangara ọgarịbagara ya onye ụwa bata Mercedes Benz ịgarịbatala ya onye
ana m agụkarị egwu a na ma na-eme vidiyo ọkwa ya okwe ya gasị ọsọ egwu a ka ọma egwu na-akọwa imirikiti ihe ya ka o ji bụ na nna agụkarị ya ma nkọwawakwa imirikiti ihe ọ sị gị ọ pụtakwarịrị gị igodu ịga n'ịpagara ya onye ọ pụtara gị Mercedes Benz ịga n'ịpagara ya onye ụwa gị pụtara gị obiọma ịga n'ịpagara ya onye ọ pụtakwarịrị gị problem ịgakwana ịpagakwara onye na-agụtakwara ya maka ya jụrụ ajụ a ihe ga-eji wee kenye nwa ahụ ihe naanị na ụlọ anya eke ihe ịkwọ mana ịnwegoro nke e nyere ya n'oge ewe bụ maka iyi na ọ bụ ọbara unu ihe o ji wụrụ ọbara ụnụ n'ọnwa nne unu nwaanyị mụrụ ya unu ga-enyebi ya n'ọnwụnwa ada unu ama m ịghọta nke ahụ enyebiri ya ka nne ya na nne ya ga-anọ ka ya na nne ya ga-anọ ma ọ bụrụ na ọ mụrụ ya na o ji azi ka m na-akọwa ibe maka na ị mụrụ ya mụtakwala nwa na ya na-amụtara bụrụ ofu na nwaada nke ọzọ na naanị enyi ya na ọnụdụ ya ridi chacharị mana onye nke a nwere ihe gara aga na ngadara ma ọlị na nke ahụ e nyere nwa ịmakwa n'ihi enye gị ya na nke a rụọ ụlọ ma o topụta bụrụ mmadụ eleghịba ahụ ọ ga-arụ ụlọ ka ya na nne ya ga-ebi bụ na aghọtakwala ya dena ebirizi ebe ahụ maka ịmalakwa na mgbe ọbụla o mekọtara nwatakịrị ahụ wee kọọ ya ọnụ o wee sị na ya na si chọba ya bụ nna ya ịmụrụ nwetakwa nna ya na ọya ala ụnarịkwa wee o nwetakwa nna ya ọ ga-ana o anyị mgbe ahụ o bere nweta nna ya wee bịa na ihe ọ pụtara na ọna onye ọzọ nọ n'akụkụ ewezi mgbe ahụ ọ na-azụtere gịnị ka anyị emezikwana ebe ahụ ọ rụrụ ụlọ ọ nọkwaba ikwu nne ya ka ọ nọkwa ihe ahụ kwụ ụnụma na ọsọ anaghị achụ nwata ọsọ na-abụ chụọ nwata ọ gbala ikwu nne ya ọkwa n'ikwu nne ya ka ọ nọ anyị mmadụ anaghị akọcha nwa dị anamobi ịkọcha nwa dị anamobi gị ịkọsa onwe gị nakwa ege ntị ịkọtọkwa nwa dị anamụrụ na be gị ịkọtọgokwa onwe gị ọnwụ nwanne gị nwaanyị otu ahụ o si ebụrụ nwanne gị nwaanyị ka nwa nke ya nwa ka nwa nke gị nwa si wee bụrụ nwa nwanne ya nwoke n'aka nwanne gị nwaanyị na-abatakwa igbo a ya bụ na ihe ji wee kwuo ya bụ na a ga-achọkwa ihe a ga-enye nwa ahụ ka ọ nọrọ ogodu o mechaa nna ya chọpụta ya ọ hapụrụ unu bụ unu ọ lawakwana ebe nna ya o ruo ebe ahụ o right ya na ofu okwu a ka m wetakwa wee mee ka ị malụ marakwa ahụra na nwatakịrị ahụ bụrụ na ọ bịara kpaa nnukwu ego ịma na ihe a na-ajụ ajụjụ ihe na-ajụ kịta o were bịa nnọọ were kpaa nnukwu ego bụrụ nnukwu ọgaranya na-ewu ewu n'ụwa na-ewu n'obodo ịma na ịma nchọ ka ọ chọpụta ya bụ nna ya kwedịa wee ọ ya bụ onye ọwanye batara bangana so ọ kpatakwara gị na nwa di ya anaghị aha bụ nwanne gị nwaanyị a na ọ kpara nnukwu ego ọkwa uru unu ka ọ bụ na bụ unu ga na-eri ya mgbe ahụ ụnụ ama nchọ ka ọ chọpụta be ha and ụnụ ama nchọ ka ọ na-kwue ibi na o mechaa chọpụta ya bụ nna ụnụ ga-agba ya iru eru ebe ahụ ichigata ebe a bikos ọkọ kwụsị na-egburu na efu na-eme ife ego na-azụ ụmụnne ụnụ na-eme everything no mba arụ ka ị ga-agbarịrị mbọ ime kishọ nọn ya bikos ị na-anya fụ na the source of wealth unu nwe na bụ ụnụ nọ n'aka ya ka o si ile anya fụ na the source of development batara bụ ụnụ bụ n'aka then onwe mgbe ị ga-achọ ka ọ laba kama ọ chọpụtazie ya tinye ya na ọrụ ebe ahụ ọrụ ụlọ mana ụnụ ga-agba ebiri ebe a na onwe ya anyị na-enye gị nsogbu anyị na-eji stafụ gị nwere ya gwara gị oke aja ụmụ nwaanyị abịa mgbe ahụ ọ bụrụ mgbe anyị kọchọ gị anyị akọtọgọkwanụgo ya bụ agbaghara anyị ndị nwoke a na-eme ịnọ nwanne m nwụrụ mgbe anyị mere ụdị ha nwere ụdị n'obi anyị chaa ụdị n'obi anyị ịghọtago so nwere egwuregwu okwu ọjọọ sị gị mbanụ mana otu anyị chọpụtagoro ihe anyị na-akọwa anyị mana ị ga-eme ya mana ma anyị nọkwa ya ahụ anyị bụkwa ụmụnne gị anyị na gị nwekwuru ofụma onye ọbụla ekpesebe ihe ejiri abịa ekwute ya ọ dịgasị ekwute na ekwute kwa mgbe onye na-abịakwacha ndị ụlọ ibiri imebisi ibe were echetebere ya onye iberibe ọgụ ọrụ ịghọ so na nkọwa m ebe a ka o wee nwee anya tupu abịa na nkụzi nke ọzọ ga-abụ nkọwa m ebe a na isiokwu ebe a bụ ọ bụ na unu nwere ana nwe enwe unu enyebi ha ọrụ n'ụlọ na ọnwa dị ya na unu na o nwee ego nwa dị ya na unu nwere ya ọ daa mgbe nwa dị ya na unu dara ya anyị mmadụ na-ebi n'ikwu nne ya ọ pụtara ọfụọ mmadụ ibi ikwu nne ya bụrụ elu 10 ọ dịbara igboori ịmakwana oge mbụ na-abụ mmadụ nwụọ maka oge mbụ na-abụ nwa ada nwụọ eburu ya bu na be nna ya buchigha ya azụ ịmarọ ahapụ ihe niile ahụ o nwere ebe ahụ educhighata ya be nna ya ọnwụ na adịra wee so ọ dịbara gboori
ya bụ onye jụrụ ajụjụ a eji n'aka na ajụjụ a na m emetụgoro gị aka unu nwụ na-ebi ihe unu ji enwe mezienyi ya nwa onye akọtọ na onye kwujọ na o nwere onye ma echi na ịmara onye bụ onye na ndị niile gị na-amụkọ biznes iji wee dị success in life ị mụrụ ka ha si bata n'ụwa mmadụ ọbụla bịa n'ụwa ha liwe kom amụkwa m niile esigo the video ka ikwesị isi wee nene mana kaba arụ share live video anụ kabakwa na arụ na-agbasa anya bụ ozi ị na-subscribe kwa na this channel nke kachasị mkpa bụ biko ị na-agba notification gị ma subscribe ka iwe nwekwa n'ike na-enweta notification mgbe ọbụla anyị tiri video afọ mana m na-ekwukwa nke bụ eziokwu wee na-asị Igbo bikonu ka anyị dịkwanụ n'otu onwe ha ọzọ ịchọ ikwu kaba arụ tiile anyị ya na comment section anyị na-agụkwa na comment anyị na-afụkwa na akọlụ na anyị na-asị biko ka ọ maalụ onye ọbụla mma ka ọ dịnụ mgbe ọzọ ndị be anyị